Late Pius Nweke Umeadị abụrụgo onye nke e niri na ngwurube ya nke dị na Adagbe Enuagụ Abagana n'okpuru ọchịchị ime obodo Njikọka n'ime steeti a bụ Anambra. Mmemme enimozu ya bụ nke eji ụka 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 wee malite na St. Martin's Hilltop Catholic Church nke dị na Abagana, nke dọtara otu ezinụlọ ya, ndị niile na-echere ya ezigbo echiche, nakwazi ndị enyi ya na ya bụ obodo Abagana nakwazi imerime ndị ọzọ. Onye nta akụkọ anyị bụ Queen Anịgbọgụ ga-ewetara anyị ya bụ akụkọ etu mmemme enimozu ya si wee gaa. Onye kara ụka akwamozu ahụ bụ Reverend Father Mary Francis Elewachi, nke okwuchukwu ya gbadoro ụkwụ na nzọpụta, kwuru na nchegharị adịrọ n'ala ili, kama na ohere onye ọbụla nwere ichegharị na mmehie ya bụ mgbe onye ahụ dị ndụ. Ọ lụtụkwara aka na mmadụ ọbụla nọ n'ụwa a nọ n'ije nke Chineke kwajukwara ha na onyinye dị iche iche iji wee fee ya, wee kwuo na onye ọbụla ga-akọkwa ihe o ji onyinye ahụ wee mee n'oge ikpeazụ. Onye ndụmọdụ pụrụ iche nke Gọvanọ Chukwuma Soludo n'ihe gbasara ọlụ nchekwa bụ Air Vice Marshal Ben Chiobi kọwara mmekọrịta ezinụlọ ya na ezinụlọ onye ahụ nwụrụ anwụ nwere kemgbe afọ gara aga, wee kọwakwa onye ahụ nwụrụ anwụ dịka nwoke gbasiri ike bitere ndụ aka, wee yọkwa Chineke ka ọ nara mkpụrụ obi ya na ndokwa. Chief Chinedu Umeadị na Oriakụ Amaka Josiah Okoli, ndị onye ahụ nwụrụ anwụ bụ nwanne ha, kwukwara na ọ bụ nwoke pụrụ iche bụkwara ezigbo mmadụ nke fere Chineke n'ụdị pụrụ iche luo n'ọnwụ, wee kwuo na ọnwụ ya na-emetụta ha nke ukwuu. Nwa nwoke ya nke izizi bụ Maazị Ikechukwu Umeadị na ụmụ nwunye nwa ya bụ Oriakụ Ụlọma na Oriakụ Stephanie Umeadị kwuru okwu ọma dị iche iche maka nna di ha nwụrụ anwụ, wee kwuo na o biri ndụ bara uru nke ha na-ekwekwa nkwa na ha nwa bụ ụmụ ya ga-esoro ụkpụrụ ahụ ọ tọrọ ha. Ha kelekwara ndị ụkọchukwu, ndị ụka na ndị Adagbe Enuagụ Abagana na ọtụtụ ndị ọbịa ha si ebe dị iche iche wee bịa nọnyere ha na akwamozu ahụ, wee kwuo na ọbịbịa ha bịara nyere ha aka wee die ihe mere ha, wee yọọ Chineke ka o gozie ha. Inye onyinye, inye oriri nsọ, ili ozu, ịgba egwu na ịbịa mgbaru bụ ihe emegasịrị na akwamozu ahụ. Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.